USB driver mode. A na-ebulukwa mmadụ elu ọkwụnụ ma onye mee nke ọma ebulie ya elu tie jide nke o ji na-aga n'ihu. Biko ka anyị gbakọ kịta wee kelee n'Eze-Ana. Eze-Ana ga-adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye nwanije eme ọnụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye nwanije eme ọnụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu tempụl ọ ya adị. Maka na eziokwu ọnwa chacha ndị okenye ga-adị fọnta mba gị, ndị ochie ga-adị fọnta mba gị. Fọdụsị kala aka ọghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma buru Baịbụl bịa akụkọ akụkọ wepekwa chọọchị fa okpuru ụka dịkwa. Mana Ugochi tubelu ekwere ekwe, Eze-Ana si n'ọma mme ọdịnala mmanwụ chacha. Oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkụzi. Chukwu abịama gba gị ume, ọdịnala ya dị. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye nwanije eme ọnụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye nwanije eme ọnụ, ọdịnala ya dị gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye nwanije eme ọnụ, Ugochi tubelu tempụl gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Ka anyị dọbiri ebe a ụmụ ọdịnala Igbo, ụtụtụ ọma. Chi tata bụ ụbọchị orie, asị m na ọ ga-eritere anyị ihe ọma ma ripụrụ anyị ihe ọjọọ. Asị m na akakaka anyị amaghị na jijiji anyị amaghị. Asị m onye echeche ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ya. Asị m onye si ihe anyị ji wee nọrọ anyị nọkwa onye a na ndụ, onye si ihe anyị ji wee dịrị anyị dịgba onye a na ndụ. Asị m onye si na akwụ anyị ama acha na mpama anyị aba na nke ya, onye si ihe anyị ji wee dị ndụ. Asị m na ọ ga-eji ana wee ze mmiri. Asị m mmụọ niile na-eri oke n'ụbọchị tata bụ orie, onye ọbụla sịrị ka o mewe ụmụ Igbo ma ọ ga o mewe anyị na ọ karịrị anyị, mewenụ ndị anwa ma ọ bụ onye anwa na ụlọ karịrị ha. Asị m ife ọma dị n'elu na ọ ya dara anyị na ọdịnala na ọ ya eburu anyị ume ụwa were anya ha wee fụ. Asị m ife ọma ya emere anyị.
a sị na ndị nọ na mba na ha ga-eweta ihe ọma dị na mba weratara ụlọ na ọ akụrụ ụlọ onye bara ya. A sị m n'ụbọchị kwụ na ihe na-aga okporo ụzọ na ụkwụ anyị apụ anyị ama na ọ bụgoro anyị ama na anyị ga-ejecha na maka na ọkụkọ na-akpacha n'aja ọfịa ma na-abụ onye nwe ya, maka na ejiri ọnwa adịba eme mgbọrọ. A sị m na ife anyị eme anyị na anyị ga-adị ka echi maka na echi adịghị agwụ agwụ. A sị m na ilo na-asị na-egwu ala ọfọ na ogwu enwere mgbochi. A sị m na anyị ga-ejekwaziri obodo nara obodo na ife ọma ya emere anyị, ihe anyị na-alụ ga na-agara anyị, ihe ọma dị iche iche, ezi ngwa ọbụla anyị ji eko na ọ gara agara anyị, maka na adịghị oge ibe ọ na-agụ akwa, ọ na-agbawa obi. Nnọọ n'oge awa nke eziokwu, oge awa nke eziokwu uwe oge anyị ji awa eziokwu niile agba. Nke ọ bụ nwa nwe Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya n'ụbọchị tata. Isiokwu anyị ji wee bịa n'ụbọchị taa bụ ihe gbasalụ ihe niile ị kwesịrị ịma gbasara Igbo spirituality. Ya ka anyị ji bịa, ihe ị ga-ama gbasalụ ọdịnala Igbo, ya ka anyị ji bịa. Maka ndị ọbụta abụ izi ha na-afụ ma akọwa onwe m ọfụma. Nke mbụgoro bụ na afọ echichi m afọ ọzọ m uwe Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite, maka na echiri m ọzọ Eze-Ana. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa mmiri emerikwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m chief executive director Eziokwu TV. Then bụrụ onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. N'ụbọchị taa achọrọ m ka akụwarụ ọtụtụ ihe, so you can call me an ọdịnala evangelist, I will answer. Ihe nji chọpụta n'ụbọchị taata bụ isiokwu anyị bụ ka nkọwa ihe gbasara ọdịnala, ka ịghọta ya ọfụma, bụ na mụ na onwe m bụ an authority n'ihe gbasara ọdịnala. Maka n'ihi na m chiri chi ọzọ Eze-Ana, ha yes ọzọ a na-echi n'ala Igbo, so ma akọwalụ gị ihe gbasara ọdịnala ka ịghọta ya ọfụma. Maka na ọtụtụ ndị mmadụ ahaidigo under the umbrella of ọdịnala wee na-eme mpụ n'ọtọnọ. Ụfọdụ ndị mmadụ nyekwana ọdịnala aja afa, mana achọrọ ka nkọwalụ na ọdịnala abụrụ ebe a na-eme aja ihe. Ọdịnala Igbo, Igbo spirituality does not condone any rascality. Yes, ọdịnala Igbo promotes high moral values. Mana bifo anyị gaba n'iru, ihe chọrọ ka ịghọta tata bụ ọkwa dị mkpa. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Julaị na-aga n'iru. Ndị niile sonye na ya bụ aja enwetago ihe onyonyo na WhatsApp ha etu anyị si malite. Ụbọchị 19th anyị ga-achụkwa aja a na-achụ n'igwe, aja ebu wee mee saraka. Then anyị gara agụrụ ha ọfọ na tempụl tiri ọnwa Julaị ahụ. Ọ bụrụ na isonyewughị na nke ọnwa Julaị a, mana ị chọrọ isonye na nke ọnwa Ọgọst, ndị mmadụ ebu ukube gị ya, ndị na-esonye na aja anyị amadugo ka esi eme ya. Mana maka gị bụ onye ọfụ, ihe anyị need from you bụ ị ga-afọwọdụ ya 3 prayer request, mee donation token to the account number, chat them na WhatsApp ka m gwa gị other details I need from you in order to book you. My WhatsApp number bụ 08057837672. I repeat, 08057837672. You can chat me directly or call me directly. Yes, ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji bịa n'ụbọchị taa. Nkụzi anyị ji bịa taata bụ a life changing one. Ihe ọzọ m chọrọ ịyọ gị bụ ị na-esonyere anyị n'elu social media handle anyị, ma ọ ị na-esonyere anyị na our channel Eziokwu TV. Then gwa ndị mmadụ maka ya. I can tell you, our mission is to help people live better life. Nke ọzọ, ọ bụrụ na ị nwere onyinye gift, ihe gbasalụ ime ihe ejije, na inwe talent, mana ya problem bụ exposure, ka enye gị the platform ga-eme ka ụwa mara maka gị. Chat ya m na WhatsApp.
aga m enyere gị aka ka enye gị the exposure ị nidiri, as long as ihe ị na-eme wụ a good talent and ihe ga-abụ maka ọdịmma ụmụ Igbo and ụmụ Africa in general. Ka anyị gaba n'iru na nkụzi anyị ji bịa. Nkụzi anyị ji bịa tata bụ anaghị opuna to ndị mmadụ ndị aghọtara gbasara ọdịnala, mana ana m achọ ịkọwalụ gị na onye bụ an authority n'ihe gbasara ọdịnala enwe ike kọwalụ gị ihe gbasara ọdịnala, kọwalụ gị ya nke ọma iwe ghọta ya. O nwere ihe ọzọ m chọrọ ịkọwalụ gị. Yes, abụ m dibịa bụrụ onye nchụaja. Ọdịnala bụ ọdịnala ebe authority is not because I'm a dibịa. No. Dibia is a calling. Dibia is a calling. Dibia is a calling in the sense, not a profession. The wrong way. My grandfather, Namotaro Nam, bụ dibia ka ọ bụ onye chiri ọzọ Eze-Ana nchikwa Ugochi. Onye wabuchi onye ụwa m. Now, mana nna nke mụtara m direct jere ụka. Ịghọtara ya? Esokwusuo m n'ụka. Ka ndị chọọ ka nwere onwe nkọwa ka iweghọta ebe m si abịa. Esokwasuo m n'ụka. Anyị so na ndị bụ ụka n'isi. Yes, mgbe m nọkwu n'ụka, esokwu m na ndị na-enye lecture na crusade ma seminars. Yes, esokwa m na ndị na-eso na-agbasa ozi ụka n'ụdị dị iche iche on television channel. Anyị nwere program anyị na-emebu na television channel iji wee promote ụka rum. Yes, anyị nwekwalụ channels anyị dị iche iche ịgbasa ozi ọma dị iche iche na ụdị dị iche iche, mana bọs mana ebe niile, mana conference na ụdị dị iche iche anyị mesịrị ya. Mana ihe ndị wee bụrụ an authority n'ihe gbasara ọdịnala bụ because of my position n'ihe gbasara ọdịnala, ọ bụrụ maka dibịa. Yes, my position maka n'ihi na m wee ezigbo onye ọdịnala wee chie ọzọ Eze-Ana, bụrụ onye isi ọzọ na my clan. So by that virtue, ebe ọ bụla a na-akpa ihe gbasara ọdịnala Igbo na be anyị, a ga-akpọ Eze-Ana mmesu ya. Reason bụ na ọ bụrụ na a na ịchọrọ ịgha aghụghọ na ịchọrọ ihe ị na-agha aghụghọ ịkpọ na Eze-Ana, maka na abụrụ m part of it. Mma akọwara gị ihe dị iche otu ụbọchị mgbe wepụta time kọwara gị ihe dị n'ọzọ, ịghọta ọzọ ọfụma. Ọzọ abụrụ ihe ndị mmadụ na-eche, mana ana m achọ ịkọwara gị bụ na ọzọ Eze-Ana, ihe o ji karịcha ọzọ niile bụ na Eze-Ana bụ onye na-efe ala, adịna ha na bụ isi mmụọ, andị na o nwere nsọ karịcha ndị ọzọ. Ọ bụrụ nwe ihe ndị mmadụ na-akpọ ọzọ ụka, ọ bụrụ ọzọ ụka. Onye na-echi Eze-Ana ga-abụ onye ọdịnala ghọtalụ na ana bụ isi mmụọ na-agodoro ana. Ịghọtara ya? So ọnya ka m chọọ ịkọwalụ gị ka ịghọta ihe gbasara Eze-Ana ọfụma. So by so doing, enwere m nsọ asamile maka na mma agwa nke eziokwu. Ka anyị gabazie n'iru n'ihe ndị wee bịa. Ihe ndị wee bịa bụ ịkọwalụ gị na o nwere ihe dị iche. Dibịa wee profession. Dibịa bụ etu a medical doctor si wee nọrọ n'ụlọ ọgwụ ya were ọgwụ na-enyere ndị mmadụ aka. Yes, that medical doctor nọ n'ụlọ ọgwụ ya, ọ bụrụ the mouthpiece of Orthodox religion. Eziokwu na ọ study a medical doctor study Orthodox method, mana ọ bụrụ onye nwa bụ the mouthpiece of religious group ndị anyarị. Ịghọtara ya? Mmụọ ndị anyarị ya aghọta, ndị anyarị bụ ndị ọcha. Ịghọtara ya? Mana na anyị nwere onwe anyị, n'ọdịnala Igbo enwere ndị ji mgbọrọgwụ na mkpa ahịhịa were na-agwọ ya dị iche iche. Ndị awụkwa dọkịta n'ụdị nke akwa. Yes, mana ha bụrụ the mouthpiece of the Igbo spirituality. Maka na ọ bụrụ ihe onye dibịa nwa melụ nọ na profession ya mere, ama hapụ isi ike nyụ n'ahụ kebe isi ọkpọ ya
Amaeji na onwere dibịa melụ mpụ na ọtọnọ maka ihie iwe condemn the whole Igbo spirituality. Ihe na-achịkọwa. Ihe na-achịkọwalụ gị bụ na every profession ọbụla anọ na-enwere ndị ezigbo nwee ndị ajụ ya. So ọ bụrụ na o nwere onye nọnụ si na ya bụ dibịa na-eme nke ọjọọ, onwe nke ọjọọ o mere iwere ebu ọdịnala niile. No, ọhịa chọrọ ka kọwara gị. Nke ịbụa, ọ bụrụ that your uncle nọ na village adịghị eje ụka. Ọ bụrụ na ọ nọ na village na-enye ndị mmadụ poison, na-eme mpụ na ọtọnọ, na-edina nwunye mmadụ, esi na ndị ọdịnala. Ọ bụrụ eziokwu. Ọ bụrụ onye adịghị eje ụka, ọ bụrụ onye ọdịnala. Ị ghọtara ya? Onwe ndị na-awa ebe asị na onye awụ onye ite, na onye awụ onye ọkụkọ, na ọ dị eje ụka maka ihe mpụ na ọtọnọ ọbụla o metara ebunye ndị ọdịnala. Onye na-etu adịghị represent ọdịnala. Gee ntị, esi m oru wee bịa mma akụwara ya ka ịghọta ya ọfụma. Gịnị bụ ọdịnala Igbo? Ọdịnala Igbo bụ ọgbụ tọrọ ọgbụ, etu ndị Igbo si ebi ndụ. Iwu ọdịnala abụrụ taa ka o bidoro from thousands of years. O bidoro thousands of years. Bidoro n'okike ụwa. Chukwu okike nyere mmadụ mandate. Jee gụọ Genesis chapter 2 gbadataba, bido na 4 gbadataba. Chapter 2 verse 4 gbadataba. Ihe nji ala ike na-ekwu okwu adịm ekwu oturu gị akwụkwọ dị iche iche bụ ka anyị si n'ihe ịma wee mara gị atụ ihe ịmaghị. Yes, maka na ama na 80% of my fans and listeners abịago in one way or the other across Bible. So mmezi ya bụ Bible ịma wee mara gị atụ ka ị wee nwee nghọta. Ihe ọzọ m chọrọ ịkọwalụ gị bụ na onye ọbụla adị asọ nsọ ana abụrụ onye ọdịnala. Pure ide. If you are not keeping the land, laws of the land, if you are not keeping the laws of the land, forget it. You are not a good practitioner of Igbo spirituality. Igbo spirituality demands that you respect the authority. Maka na Chukwu na-eme eze. Yes, you respect people that are in authority. Is a mandate, is a must. Secondly, you have mandate to respect the elders. Respect the elders is a mandate in Igbo spirituality. High moral value is mandate in Igbo spirituality. Let me explain something here. Do you know that the 10 Commandments has been in existence? In fact, the natural laws has been in existence even before the advent of Ndokada. Do you know? Let me give you an example. Do you know that the so-called 10 Commandments given to Moses in our, what I call it, recent time? Yes, that 10 Commandments is not exclusively for Ndanyari, Ndokanya, Imaro. Okay, let me put it this way. The 10 Commandments here, Abri Wundoka. The 10 Commandments has been in existence thousands of years before the advent of Ndokanya, Imaro. Do you know that Moses is not even a Christian? Do you know? Are you surprised? Yes. Those names you are calling, you call it David. You came an attribute the Psalms. Do you know that David was never a Christian? Do you know? Do you know that Moses was never a Christian? Do you know? Name them. All those prophets of the old. Do you know that none of them was a Christian? Do you know? So what I'm about to tell you is this. Go and read Genesis from ancient book. You know why I don't want to read other books? Because if I'm watching other books, you say you don't know about them. I want to use the one you know.
And that one, you know, is the ancient book and the New Testament. Okay? That ancient books with the Old Testament and the New Testament. But here na check now the law has been there. Go to Genesis 2, read it down from chapter 4 and say, if we see God Almighty was like giving man mandate to go to the world, dominate, and rule above the entire creatures. Because before man was created, the animastics have been here on earth. World was a better place before man was created. So what am I saying? What I'm saying is that natural laws of go, rule, and dominate, that is law. You understand? Those laws has been there even before advent of Christians. So what am I saying in essence? That is natural law. That is your word. That is your word. The so-called 10 Commandments, one day I will take my time to explain these 10 Commandments for you. This 10 Commandments is we word. Can you word na mel? You word na kwala ge. Ge je na je guru chi mmadu. Stealing. Ge je na onye kpopụrụ atụrụ ya, ije kpụrụ ya, n'ime na-eso mme na nsọ ana. Maka na ihe na-agara ana ka ije welu. Gịnị ewe iwu ọdịnala gwa ga-ejekwu na nwunye mmadụ, je na di na nwunye mmadụ. Iwu ọdịnala gwara ga-egwu na nwunye mmadụ ibe gị anya ukwu. Na-efu nwunye mmadụ ịnebe ukwu ya anya, ịnechi ukwu ya anya, ije gbado nwunye mmadụ. Anya ukwu ka ị na-egwu that man. Therefore, you are committing an abominable act. So, ihe na-achịkọwala gị bụ na the iwu ọdịnala mere encourage na ọ bụrụ na iwu onye ọdịnala na ị ga-edebe iwu ya. Jee na akwụkwọ Leviticus, I think from 15 kparataba, ị ga-afụ ebe Chukwu Okike gwara kwuru sị na ọ bụrụ na unu debe iwu m mee ihe ekpere n'ikpe na ezi omume na ya ga-agọzi unu na ị ga-emekwa ka anụ unu nya nnukwu ihe umi and ya ga-agọzi unu. Ihe rụtakwa ebe kwuru akwụkwọ ndị akwụkwọ Eshen bụ sị sin is a reproach, righteousness exalt a nation. Na mmehie bụ ndọchi gị azụ mana ịkwụba aka ọtọ na-ewulite mba. Ihe niile a bụ natural laws, and once you are living and you adapt yourself with natural laws, keeping these natural laws, the natural forces will protect you. But when you are living against natural forces, you will be an enemy to natural forces, and they will never protect you. They can even fight you, because you know why? You are distorting the mundane laws. So if you really want to experience peace in this world of gross material, you must abide by the natural laws in order to align yourself with the forces of nature for your own benefit. Again, gịnị bụ ọdịnala Igbo? Ọdịnala Igbo abụrụ onye na-agwọ ọgwụ ọsọ na ya bụ onye ọdịnala. Ọdịnala ịgwọ ọgwụ bụ a distorted concept ndị mmadụ introduce for their own selfish gain and shortcut. And I keep saying it, that there is so much danger in spiritual shortcut. Looking for shortcuts, because you are trying to bypass some natural processes. Because any natural experience is for your own benefit. So when you apply those corny way of boycotting, you are trying to put yourself to spiritual danger. Let me give you an example. Do you know that if you want to experience peace, you are moving on a staircase. You move step by step. Therefore, your peace is assured. But whenever you are moving on a staircase, you try to jump some steps. Believe in me, you can enjoy yourself. So whenever you are living on this world, try to follow the natural step by step of doing things.
So what am I saying concerning Igbo spirituality? Igbo spirituality does not condone any evil act. Igbo spirituality does not condone hypnotizing someone, trying to use charm to confuse somebody, trying to use charm to make somebody to give you what you do not deserve. All those things are evil imaginations. They are trying to hypnotize the person so that you will gain undue advantage against that person. Igbo Odinana Igbo kwetara na o metara buru. Igbo spirituality believes in law of karma, that whatever you sow is what you reap. Go and read it again in Galatians 6:7. Or say, God can never be mocked. Whatever you sow is what you reap. Meaning that whatever you plant, you cannot plant corn and go and harvest beans. You get? So nature will return back whatever you have already given to nature. That is the simple truth. Nature will return whatever you have given to nature. And this time around, a multiple fold. So what am I defending and telling you today is that Odinana Igbo is encouraging people to live a good life worthy of emulation, not to take what is not yours, not to hypnotize your fellow human being or to harm your fellow human being for your own selfish gain. Odinana Igbo frown at those things. Odinana Igbo encourages that Ometaraburu, and Odinana Igbo tells you that whatever you sow is what you reap. So Odinana Igbo maintain harmony. By the time you keep that 10 natural laws commandment, this world will be a better place. So what am I telling you? That not that your evil uncle in the village, whenever I commit evil, you say is Odinana. Odinana does not send that person. These things evil people normally commit against their fellow woman is out of jealousy, envy, and ignorance. So they intend to, without knowing that when you pin somebody down, you yourself, you already pin yourself. So what am I saying in essence is this. Odinana Igbo is a purely spiritual movement that encourages you to live an upright life. And that is our core value in Africa. In olden days, even before the white men came, Africans knows how to respect their elders and live an upright life. But in the name of civilization, a lot of garbages. Today in Africa, people are living life the way they want, without thinking about what is the culture, what is the tradition says about these things. Like today, we see a woman getting married to a woman, a man getting married to a man. It's not in our culture. Our traditions forbid it. So, but name matter cholo easy ways. So people don't want to align themselves with those natural laws and traditions. Therefore, they are looking for a way out in the name of civilization. Today, yes, go on, Adamanya. Today, some of you are still sleeping with your cousins and nephews. True or false? Don't you know that what you are doing is the abominable act before the land? That what you are doing, you are desecrating the land. Don't you know that if you commit such act, you're supposed to face aralo, go alo na ajana. Idea. It's okay to know Ogbuefi Eze-Ana. I can tell you that some of these things you are doing, you are caging yourself spiritually. I think we will stop here till part 2. But what I want to tell you is that Odinana Igbo does not support evil. Making charms is a free wish of whatever debate that is doing it. Or what Odinana Igbo encourages is echuaja, appealing. Either I know can na that's say echuaja, like that say echuaja to kuzenya and demo. Your own is echuaja. Then allow the spirit to pass judgment over your matter. That's what Odinana Igbo encourages. But making charms is out of wickedness. Let me stop here in this part 1.
by 2 we explain further. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, I pray for blessings of the Most High God upon the lives of my viewers and friends of the temple and viewers and our fans all over the world. May the blessings of the Most High, creator of the whole universe, be with you and remain with you always. N'afa Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ọ bụrụ na ị nwee ajụjụ na nkụzi a nkụzi taa, ma ọ bụ na ịchọ ka agbaala gị afa mide gị, send the message na WhatsApp 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. Ya gazie, ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu. Daalụ.